eziokwu bụ na ọ na-abụ ekwekwo ama agba ama m na ịmara na ya batago kpọmkwem oge ha ji akwalite omenala Igbo n'ụzọ pụrụ iche. Ọ bụ kpakpando ka anyị batara na ya oge anyị ji agwa ndị ụwa na ndị Igbo bụ ndị Chineke goziri agozi wee ihe ha omenala mara mma nke ukwuu, ihe ala dị nsọ. Ana ọ na-abụ olu n'oge mmiri ozo n'oge ya, olu n'oge ọkọchị anwa na-eti n'oge nke ya, ihe na-eme n'oge nke ya. Kwe ma n'ala Igbo na ọ na-abụ ihe ọ bụla akọghị n'ala Igbo na ọ na-eme nke ọma. Ya mere anyị ji ekele Chukwu Okike na-ekele Chikere ana Igbo na ndị mmụọ niile na-ejere ndị Igbo ozi wee na-ekele ya maka otu o si kee ndị Igbo. Tata ga-apụ iche maka na anyị were ọzọ nke mere na maka ihe ọ na-eme ka Igbo, ndị Ụgbọka, ndị Nkanụ na ndị dị iche iche n'ala Igbo jijikọ aka ọnụ wee sị mba n'ichizigo wee chi echichi niile a na-eche echi na ala Ụgbọka na ọ bụ ọzọ ka a ga-echi gị wee chia ya ọzọ chia ya nweze. A ga na-ekwu maka ya na ịmụ ihe ndị ọzọ na ihe mere o ji bụrụ dibịa. N'ime ihe mere o ji bụrụ awele nakwa ihere ịgba afa dị iche iche bụ ihe Chineke ji gozie ya. Abụ m Chizi Ani. Ozigbo anyị baghachiri anyị na-akọ n'ubi ya bịara kpọmkwem. Ọzọ Chimereze, ọzọ Chimereze bụ eze. Ịma na ọjọọ ọzọ adịghị ejeso ya. Ọkwa ndị na-asị ya gaa n'iru na-enwe ihe na-eme. Ikechukwu Nwankwo ọnọkwa ebe a bụ ndị ya na-nsogbu iji a. Cheta na ọ bụ Chizi Ani ka ị na-anụ ọnụ ya n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka ya bụ na Solid FM nke nọ n'akara 100.9. Ọ bụ ebe a ka ị ga-esi wee weta ya. Iwekwa ike je na-ekiri anyị na mba ụwa niile site na Facebook. Ya bụ na ije na Solid FM ijekwa na chọba Chizi Ani na Facebook, ị gara na-afọ ka anyị si eme ya, ka anyị si dọọ isi ya nwanna, ma ọ bụ ijebe na Kpakpando TV nke nọ na YouTube. Anyị ga-akpapị ọsọ maka na ihe nji si ọzọ dibịa onye Chimereze ya bụ nke nna ya Chiayawaeze mechara bụrụ oche dibịa ya wee bunye. Ihe njisi okwu dịrị eze wee bịa bụ na ewe ihe tụrụ m n'anya ụbọchị echiri ya ọzọ. Ụfọdụ n'ime anyị adịghị amacha ka esi eme ya. A na-asị na oge mbụ na ọ na-abụ ya chọrọ ime echichi maọbụ ya ọkwa na a na-abịa saa ya ile okwuo eduo ya ije. Ọzọ dibịa kara aka onye Chimereze ya bụ nke nọ ebe a ugbu a. Ụbọchị ahụ ka m fụrụ na onye aka ya dị ọcha na aka ya dị ọcha. Oge o bidoro ewee dube ya, o wee wulite wee mgbe iyi si ya mekwa njọ ọbụla ya mere ana ya zọdoro okwu wee mee gịnị bịarie ya. Na ka ya si agba afa jiri eziokwu agba afa ya mekwa maọbụ duo nwaanyị mmadụ maọbụ mee ụmụ ihe ndị ụfọdụ na-emegasị na-adịghị mma anabịarie ya, iji gosi gị na dibịa anyị na ya nọ na ụbọchị nke taa bụ dibịa mụnwa fụrụ wee jiri eziokwu fụ na eziokwu ka dị. Ịchọkwa na ịfụ ihe a niile ije kirie ya na ịchọ ịfụ gaa na Chizi Ani na nọ Facebook maọbụ ije na Kpakpando TV na YouTube nakwa na Facebook. Ị ga-afụ nke bụ eziokwu ebe yawa na-ekwu jiri ọnụ ya anwụ iyi
tupu o wee gọọ n'igwe n'ihu ebe ndị mmadụ nọ na ọha bịara ije Igbo bịara ije ndị ụgbọ ọka niile bịara mmemme a wee si n'aka ya dị ọcha kemgbe ya bidoro mebe ihe a ọ dị mma ogologo akụkọ dị na ya na ọya ka anyị si wee si ka ọ bịa kọwasị ụmụ ihe a niile ọzọ ekele m ọzọ deyo ọzọ nke ụbọchị nke taa ọzọ ọshị ya ọzọ bụ echi ka anyị kwutugodo nke ahụ ụbọchị ya echiri gị ọzọ afụrụ m ka o si ada a sị na echiche gị echichi niile ị na-echi na ụgbọ ọka na ọ ya mezi anyị ji bịa chie gị ọzọ kọtụgodoro anyị maka nke a tupu anyị aga na ka isi wee nwụọ iyi kọcha ihe niile alụ ndị ụfọdụ na-eme wee si na aka gị dị ọcha na ya ka echi pụta na ọ bụkwa na nke ọ bụla ikwuru ijọrọ maọbụ imejọrọ ana ịzọdoro ụkwụ bịa rie ọ dị ma kọtụrụ anyị maka ya tupu anyị abanye n'isiokwu anyị. Igbo ekene m unu ndị mụrụ m bụ Igbo eziokwu dịka ya bụ ihe si welu dị aga m asịkwanụ na afọ ọzọ m bụ ihe na-etelu anya m wee zaa n'ihi na Chukwu bụ ihe na-eme mmadụ eze m wee zaa ọzọ CHIMEREZE nwa eze ya bụ ihe bụ eziokwu ịma na a na-asị gị na ọ na-anya ụfọdụ a na-eche na onye ọbụla bụ onye dibịa bụ onye ogbo mmadụ na onye na-eme alụ mana nke bụ eziokwu dị n'ime ya bụ na ọ bụrụ na ị bụ dibịa kpọmkwem ị ga-asụ nsọ ekpọrọ gị nsọ olu gị maka na ihe ọ bụ na ị melụ na-adịchara dị ka o si wee kwesị ọnwụ bụ ihe chelu gị enweghị ihe dịka na ị melụ mpụ ma aghụghọ n'iru mmụọ anyị epụta isi na ka agbaghị alụ gị adị ekpe ụdị ekpele ama n'ọdịnala ọkwa na ya mere eji wee sị gị n'ọdịnala bụ alụ kwụsị na alụ ama adị ile n'obodo so n'ike nke Chukwu ndị na-eche echiche a na ndị na-asị na m etozugo n'ihe abụghọ na mụ kpatara ego ọ bụghọkwanụ na mụ amaka ihe kama nọ ihe enele anya wee fụ na m etolugo oge ya dịka esi wee na-enyocha m maka ọ bụghọ m nwa bụ ugegbe onwe m ndị na-ene m anya bụ ndị maalụ na mụ nwa etozugokwe na ka ha ji ene m anya na m na-emekwa ihe anwa achọrọ ka emee maka na enwere ihe m ga-emeri ka anyị wee malụ tata n'ihe gbasara ọfọ mmadụ na-agọ na ọ bụ ekpele a na-ekpe maka na a sịkwa gị na ọfọ bụkwa ekpele na ekpele bụ ogwu ihe ọ bụla ị na-eme ịkwụdoro aka gị ọtọ na ya ọ da-aga ọ bụ n'ihi na anyị na-ekwuru mmiri nye mmadụ mmụọ eme ihe anyị kwubiri elee igbolu mgbọrọgwụ na mkpa akwụkwọ nye ya ihe ekwuru elee ọ bụrụ ihe ekwuru ka a na-eme ọkwa na ya bụ ihe bụ isi ije eji wee siba mba na ya eme ka m zuo oke na omenala ekene m unu ndị nwe m ga-ekwu eziokwu ga-eme ka ọ pụọ ka e wee mmadụ na aka ya dị ọcha imechie ọnụ alụrụmana ka ọ bụ chi gị nwere ike ịnene ihe ahụ wee were ya maka ya gbakọta gị azụ so ọdụ ọtụrụ na ọ nwere ihe mmadụ nwere ike mme ga-eme ka ụwa ya legharị ya larị. Ọ dị mma ụmụ Igbo na-ekiri ma na-ege anyị unu anụgo nri ya na ọ bụ ọzọ CHIMEREZE ọ bụ Chukwu mere ya eze o wee bụrụ ọzọ dịka o si ekwu ihe na-atọgodo ụtọ maka na ọ na-ekwu ya ọ na-ekwukwa na-agbado ụkwụ n'eziokwu. Agwara m unu na ụbọchị echiri ya ọzọ na ọ pụtara na igwe mmadụ na igwe ọha zọdo ụkwụ na ala Chukwu wee gọọ ọfọsị ọ bụkwara na ọ bụrụ eziokwu ka ya ji na eziokwu ka ya ji agba afa ya anarie ya nke a gosiri gị na ije na nke ya ijigodoro obi eziokwu ahụ ọ na-agwa gị wee jebe Chukwu wee zaba onye ọbụla ekpere eweziri ka o ji emetụta gị maọbụ mkpa na-akpa gị na ị chọrọ ịjụ ajụjụ maọbụ jee ka mata ka o si eme nke kpọọ ya na 080 327 77802 ya bụ 0803 2777802 ịkpọ ọzọ dibịa CHIMEREZE gị na akpa kedu oge eji afụ gị ewe ndị na-akpọ m na-asị na ọ na-afịara iweta gị nke bụ eziokwu bụ na ọlụ na karịa anyị akụkụ oge ụfọdụ ebe m na-agba afọ a bụ na ngwurube m mana ebe m na-achụ àjà bụ n'isi mmiri ịma na ọ dịcha na mpaghara
na mmụọ nke na-alụ nke ọ na-alụ enwelu mkpa mmadụ weta elu gị ihe agakwukwe okuku mmụọ ahụ wee gaa kpee ile ọma ka ya bụ ihe wee nwee ike dị ile. Oge ụfọdụ ọ na-abụrụ m pụọ ndị mmadụ a na-akpọ m n'ekwentị mana ekwentị anaghị eruchi ebe anwa n'ihi na netwọk aka dịchara na saịdị ebe nke anwa mana mbata na be m mụ na ha na-akpakwa dịka o si kwesị. Oge m onwe m ji enene ihe dịka onye na-eji anyanwụ na agbala enene ihe ana m amalite n'elekere nke 8 n'ụtụtụ bụ 8 to 8 am anya m agbagide afọ kwụọ 11 nke ụtụtụ ntinye aka maka na oge ahụ na anyanwụ mba o sigo ike na-alụzi ọrụ ndị ọzọ. O wetakwa aka n'ebe 4:30 nke mgbede anyị na-bidokwe ebe anyị kwụsịrị na anyị na-enelu ndị mmadụ mkpa anyị ga na-emekwa ya ọkwọ 6:37 nke uhuruchi anyị emechie maka ihe gbasara afa ọ ka o si dị. Ọ dị mma. Akara ekwentị ahụ anyị nyere gị ọ nọkwa na WhatsApp ndị chọrọ iziri ozi ma ọ bụ o were ka o si dịka unu si nụ n'ụkpọrọ akpọ ọ bụ na ọ da-azacha unu ezijezi ya ozi nke unu gwazi anyị unu chọrọ ịgwa ya site na WhatsApp na akara ekwentị 08032777802 ya bụ 08032777802. ọ bụ ya bụ akara WhatsApp na akara eji enweta ọzọ Chimereze. Ọ bụ ugbu a anyị bịachite azụ ugbu a mgbapa ekwentị gị onwe gị ajụgbazi ajụjụ ahụ ị chọrọ ịjụ ya ọ nọ ebe a. Akara ekwentị ga-eji wee jụọ ajụ bụ 09097711009 ya bụ na 09097711009 maọbụ 09023111009 09023111009 maọbụ na akpọ na 07050791009 ya bụ 07050791009 bụ akara ekwentị unu ga-eji wee kpọọ. Anyị bịa site azụ anyị na-aga n'ihu. Abụ m CHIMEREZE anyị na-abịa. Ọrịma ekelela m ụmụ Igbo niile ebe ọ bụla ụlọ wee na-ege anyị. Ọ bụ anyị na ọzọ Chimereze, ọzọ nke ndị ntorobịa na ụgbọ ọka nechara wee si mba n'ihe ọ na-eme karịrị akarị wee tụọ ya eze omenala na ụgbọ ọka gbaa gburugburu. Ọbịa ka anyị nọ ọzọ ekelekwa m ọzọ kedu ka nke a ndị ntorobịa ji wee sizia n'oge ọ bụ eze omenala. M ga-asịkwa gị na ọ bụrụ ndị si oyibo na ọ tụkwara ya mmadụ n'anya mana ọtụtụ ha maka mbọchị ahụ bụ ndị ochie na echimọzọ mana ndị yutu kpụzielu welu bịa si na ha nwa nabatalụ dịka m si eme omenala nke m na ha enyochichego wee sị na ọmụọ ga-abụzi ezi omenala nke izizi na ụgbọ ọka kpọmkwem emechekwa ebunye m ọsọmgbodi ya na ya ya bụ na ka ọ dị ugbu a n'oge bụ ọzọ kpọmkwem ịbụ ọzọ Chimereze bụkwara ọzọ eze omenala na ụgbọ ọka. Ọ ga-adịrị gị na mma. Ọ bụ 08032777802 maọbụ ya bụ 0803277 biko ya wute n'ụlọ ọ ka ọ na-adị. Ọ dị ma 08032777802 bụ akara ekwentị ị ga-eji weta ya mana WhatsApp makwa na ịkpọ ya akpọ wee na-adaba n'oge na-adịghị anya dịka m si kwuo anyị ga-agbawa mgbu gị were onwe gị ejụ ajụjụ ole na ole maka na ọ ka na ebe a.
Nkana na ha chofu ayada chokwu ha na chobu do we na kwalto me na nine ozo preacher odema 090977111009 mo 090231111009 okorike ikpo na 07050791009 kam iwe ju ajụ nke gugba ọ na ebe a oya na anyị na no bụ dibia karaka dibia ndị mmanya makwa ihe ọ na-eme. Gwa m afa gị na ebe ishi akpọ. Ekele gị ndị afa gị na ebe ishi akpọ. Ogbonna. Ịnọ Aba. Ebe onye Ụgbọọka na ebe na Ụgbọọka. Ụmụowe na Ụgbọọka. Ọzọ eze omenala na-ekenekwe m gị nwanne m. Daalụ. Ekene nwanne m. Ebe nke anyị bụ ama echichi Ụgbọọka bụ ebe abụ eke ndụ kpọmkwem. Ibe m etewe anya na abụ eke Ụgbọọka echala mfode iya n'ọnụ abụ iya n'ọbụ n'ọnụ abụ nwanne m ama echichi. Ị na-anụ ihe ọ na-egwu? Iya be m adịlọ nso isi ha niile na be gị dị nso n'anụ abụ. iya Ịnụwa? Daalụ. Nsogbu adịrọ. Daalụ. Ya gazie. Daalụ. Afa gị na ebe ishi akpọ? Gwa ya afa gị na ebe ishi akpọ? Afa gị na ebe ishi akpọ? Ịgba ikusi okwu. Afa gị na ebe ishi akpọ? Ekene ngwa bụ eze ndị ka email. Ekene mi na anụ ihe m na-ekwu. Nwa bụ eze gaa n'iru na anụ ihe anyị na-ekwu. Ngwa gaa n'iru anyị na-anụ nke ị na-ekwu gaa n'iru. Gaa n'iru anyị na-anụ nke ị na-ekwu. Nwa bụ eze anyị na-anụ ihe ị na-ekwu gaa n'iru. Ekenekwe m gị. N'ọgba alụ kwụsị. Gbam. Yes. Ekene m gị nwanne m. Yes. Ise. Daalụ nwa bụ eze. Daalụ. Afa gị na ebe ishi akpọ? Afa gị na ebe ishi akpọ? Gwa ya afa gị na ebe ishi akpọ ikwusi okwu ike. Ọ dị mma. Ka anyị were onye nke a. Gwa ya afa gị na ebe ishi akpọ? Afa gị na ebe ishi akpọ? Ọ dị mma. Afa gị na ebe ishi akpọ? Ọ dị mma ka anyị were onye ọzọ. Onye dị epi ndị ebe ishi akpọ? Gwa ya afa gị na ebe ishi akpọ? Kwuchie okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu.
anyị na-anụ nke gị okwusi okwu ike o. Ọ dị mma. Ndị na-achọ ịkpọ ọkarị. Gwa ya afa gị na-ebe ishi akpọ. Afa gị na-ebe ishi akpọ. Afa gị na-ebe ishi akpọ. Onye na-akpọ ebee ka ishi akpọ? Ekele m gị. Ị na-anụ ihe anyị na-ekwu? Ngwa gaa n'iru. Gwa ya afa gị na-ebe ishi akpọ. Isi ebe? Isu echara na Ebonyi. Ngwa gaa n'iru ndị ajụjụ gị. Eze omenala na-ekene wo. Ekenekwe m gị ezi ada. Ekene m gị. Daalụ. Afa gị na-ebe ishi akpọ. Gwa ya afa gị na-ebe ishi akpọ. Ịkpọ ekwusi okwu ike. Ndị afa gị na-ebi ị na-anụ ihe anyị na-ekwu? Ndị afa gị na-ebe ishi akpọ. Kalụ ndị ebe isi akpọ. Gaa n'iru kalụ daalụ. Gị na-eso bịa na nke ọzọ. Akwụkwọ nọ ịkpọ n'ọzọ m. Ịkpọ ya ọgwa ka ị ga-esi wee bịa. Ọkwa iji akara ekwentị ya. Emechaa osi ebe a pụọ ịkpọba ya ọgwa ka ị ga-esi wee bịa n'oge ya ga-anọ ya. Daalụ. Ọ dị mma. Gwa ya afa gị na-ebe ishi akpọ. Afa gị na-ebe ishi akpọ. Ịkpọ ikwusi okwu ike o. Ndị afa gị na-ebe ishi akpọ. Gwa ya afa gị na-ebe ishi akpọ. Ọ dị mma. Nke a ọ dọbiela ka anyị were. Unu nweziri ike ịkpọ na 07050791009. Ya 07050791009. Unu kpọọ na nke a anyị were akara ekwentị gị. Gwa m afa gị na-ebe ishi akpọ. Gwa ya afa gị na-ebe ishi akpọ. Afa gị na-ebe ishi akpọ kwuchi okwu ike. Afa gị na-ebe ishi akpọ. Ị na-anụ ihe anyị na-ekwu? Kwuchi okwu ike. Nna ịkpọ anyị na-ekwu okwu nụ. Anyị na-anụbụ ihe ị na-ekwu. Ndị afa gị na-ebe ishi akpọ. Ọ dị mma. O gbubiela. Mana ụfọdụ imirikiti ndị chọrọ ka ha na-eze omenala dibịa ọzọ kara aka ọzọ CHIMEREZE. Unu chọkụ na ya kpaa na isi ebe akpọ maka na ndị chọrọ ịkpọ ọkarịrị. Unu akpọbazie ya na osi ebe akpọ maka na otu ọnụ igbo a ọ gaghị azawa unu mana ozugbo sepụlụ ọnụ n'okwu ebe ọsaba unu na akara ekwentị ndị nọ na WhatsApp bigokere ike iji na WhatsApp jee kpọọ ya na ya akpa na 080 unu na ya akpa na 08032777802 08032777802 bụ akara ekwentị unu na ya nwere ike iji wee kpakọrịta wee kwuo okwu. Ọ na-asa unu. Ọ bụ dibịa kara aka dibịa chigoro echichi niile echichara na ana ụgbọọka wee chizie ọzọ nke dara ụda nke ukwuu. Emechazie ndị ntorobịa sị mba na ọ gaghị anọkwa otu a na ya bụ ga-abụziri ha ezi. Ndị ebe ishi akpọ. Ama nkwa achara. Eze omenala nọ n'ọwa. Ekene nwanne m. Ọ bụ ebe ọ bụ baba. Ise ekwara unu onwe m. Europa. Ofe ekene nwanne m.
ya no gbechukwu there you one where ọ bụ anyị na dibịa eze omenala daalụ ọ dị mma ka anyị were onye nke a gwa ya afa gị na ebe isi akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ọ dị mma n'afọ nọ ka o si ada chọọ iweta ya na osi ebe a kpọọ dibịa ọzọ Chimereze na 08032777802 ya 08032777802 ewere ihe ọ ga-agwa gị afa gị na-ebe isi akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ ana m anụ ihe ị na-ekwu ndị afa gị na-ebe isi akpọ Somadi na daalụ ekenekwe m gị nwanne ọ dị mma nsogbu adị ngwa a ga-ewere ya ugbu a ngwa gbaeza ka m kpọrọ gị ya maka ndị chọrọ akara ekwentị dibịa eze omenala na Ọgbọka ọzọ Chimereze dibịa bụ oche Chiayaweze akara ekwentị eji eweta ya mana WhatsApp mana ịkpọ ya kpọ bụ 08032777802 ya bụ 08032777802 unu kpọọ ya na akara ekwentị ahụ nna ya kpa ya bụ na ọ dị mma unu chọọ ịkpọ ya unu akpọ ya n'oge o si ebe a pụọ unu akpọba ya na 08032777802 ọgwa gị nke a na-ewepụ na anụ wee rie ya ihe ọ bụla ị chọrọ ịmata gbasara ka o si agba afa ya gwa m afa gị na-ebe isi akpọ kwụsị okwu ike ọ dị mma afa gị na-ebe isi akpọ gwa m afa gị na-ebe isi akpọ onye dị ịpị ndị afa gị na-ebe isi akpọ ọ dị mma ikwu okwu ikwusi okwu ike ka anyị nụ ihe na-ekwu gwa ya afa gị na-ebe isi akpọ 07050791009 bụ akara ekwentị iwe iji wee kpọọ dibịa ọza gị ugbu a jụọ ya ajụjụ onye na-akpọ ndị ebe isi akpọ ndị ka email Augustine ndị ka email onye akwụkwọ ogbu nka na Anambra ọ dị mma n'oge na-adịghị anya na apịachi ya mana ị ka were ohere ịkpọ jụọ ajụjụ nke gị ịkpọ ikwusi okwu ike gwa ya afa gị na-ebe isi akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ ọ dị mma ọ bụ na akara ekwentị nke ahụ agaghị na akpọgbazie na 07050791009 07050791009 ịma na eze omenala dibịa eze omenala mechara wee kọọrọ gị ụmụ uru mkpa akwụkwọ na ụmụ akwụkwọ agbagasịrị eji eme ihe bara uru nke ukwuu ọ bụrụ na ịmụta ihe ọ kọrọ gbasara bobochi osisi bobochi mana ọ na-ewute na ụfọdụ amaghị ihe a na-akpọ bobochi mana ọ bụ ihe ị ga na-agafe ị gaghị amata ya mana ọ kọrọ gị ihe uru bobochi bara gwa m afa gị na-ebe isi akpọ ọ dị mma ka m were
Afa gị na-ebe iche akpọ. Kuchie okwu ike. Ọ dị maka m were zero onye nke a. Gwa m afa gị na-ebe iche akpọ. Gwa ya afa gị na-ebe iche akpọ. Ọ dị mma. Ịgba anyị kwuchie okwu ike ka anyị na-anụ ihe ị na-ekwu. Afa gị na-ebe iche akpọ. Ka onu ka anyị nụ nke ị na-ekwu, kwuo ka anyị nụ ihe ka ga. Ọ dị mma, gwa m afa gị na-ebe iche akpọ. Ndị agha ebe iche akpọ. Kwuchie okwu ike. Kwuchie okwu ike. Kwuchie okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu. Ka anyị na-anụ nke ị na-ekwu, kwuo okwu ka anyị nụ ihe ị na-ekwu. Oge ọ na-eji ọ dị mma, ọ ga-akọrọ gị mana agbaghị na ọkọbụgo ya. Ọ ga-akọwara gị ugbu a. Daalụ. Daalụ. Eze ngwa gee ntị ka ọ kọwara gị ya. Ọ sị kedu oge iji agba afa? Oke, ezi nwanne m, ekene m gị. N'ụbọchị iji agba ya, ọ bụ ụbọchị nke ụtụtụ wee kwụsị n'elekere 11 ya nke ụtụtụ kwa bụ 11 bidokwa na 4:30 ya bụ nke uhuruchi wee ruo na 7 nke mgbede. Oge a bụ oge m ji ene n'ihe anyanwụ na ha na m na-akwụsị ọrụ and anyanwụ si hie n'ike mụ na onwe m na soft pedal ekene m gị. Ya bụ n'ụbọchị niile. Ụbọchị niile. Ọ dị mma. Mana ịchọ ije ka ị wee weta ya, ịkpọọ ya na ekwentị. Ekwentị ya bụ 0807780 ịkpọọ ya na ya, mana WhatsApp ya ọ nọ na 08032777802. Ọ gwaghị ha na-ewepụ n'anụ wee rie ya. Ọ dị mma ka anyị weziri nke a. Gwa m afa gị na-ebe iche akpọ. Afa gị na-ebe iche akpọ. Ịkpọ na ikwusi okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu. Gwa ya afa gị na-ebe iche akpọ. Ị na-anụ ka anyị na-ekwu ugbu a. Ọ dị mma. Ị ga-agwa ya afa gị na-ebe iche akpọ, ikwusi okwu ike. Ị na-anụ ihe anyị na-ekwu? Ị na-anụ ihe anyị ka ga? Ọ dị mma. Ewe ka o si ayakọta. Ọ na-ayakọtazi na-ayakọta. Ọ dị mma. Ụna afụnanụ ka o si ada. Ọ bụ anyị na ọzọ CHIMEREZE. Ọzọ bụ oche dibịa Chiayaweze, okwu dịrị eze na ụgbọọka achara na Nkanu East. Ọ ya ka anyị na ya nọ wee na ekwu ka esi eme omenala na gboo, ka ndị mmadụ si amata akara aka ha na ewere ka o si gbochie ihe ji sibere ndị mmadụ ike. Ha chọba ụzọ ha ji mee ya, jee na omenala wee jee mee ka ụzọ ha gabasịrịrị welele. Ọ dị ma na nchịkọta okwu, eze omenala, ekene m gị nwanne m. kedu ihe ị ga-agwa ndị Igbo nọ na mba dum na-ege gị ugbu a na na-ekirikwa gị ụbọchị ndụmọdụ ị ga-enye ha gbasara ewe ndị nọ n'ọnọdụ mmekpa ahụ dị iche iche? Ụfọdụ bụ ndị mụchara ụmụ ha tosia, enweghị ndị na-abịasị ha akpọbara akpọba na ha na-ele ele. Okorobịa tocha ịnụ nwaanyị afịara ya ahụ, agbọghọbịa tosia ịnụ di abụrụ mgba na ọgụ. Ewere ndụmọdụ ị ga-enye ha na ha bịa na nke gị, ewe ihe a ga-emere ndị ahụ ọ bụ nsogbu? Maka ụfọdụ nwere ike ha ama afụta ya na ọ nsogbu. Ekene m gị ezi nwanne m. Ofu ihe anyị ga-amagodo bụ na-anasị na nwa na bebe akwa ọchọba ndị mụrụ ya eweghiche ya anya. Nwoke na ọ bụ nwaanyị nọ na mkpa bụ chi ya ka ọ na-enegele anya. A sị m onye ọbụla na-ataba n'ụzọ omenala baa chọọ chi ya, na onye chọtara ichi ya n'ụwa adịgoli ya na mma. Mana ọ bụrụ na anyị gbakwuta chi anyị azụ, anyị ada, maka na ọ n'ime chi anyị ka anyị nwere ikike niile nke anyị ji eme agana n'ụwa, dịka Chukwu Okike Obiọma ji wee kwado ya. Ihe m ga-agwa ha bụ ezigbo ntụziaka bụ ha chi etebe n'ụzọ omenala na omenala dị ile, maka na mmụọ dịkwa ike n'ebe anwa. Ekene m gị. Daalụ. Biko dịka oge si dị ugbu a, anyị ga-adọbiri ocha, mana were ka o si dị, unu ga-eje kpọọ ya n'akara ekwentị a. O si ebe a pụba ozugbo na akpọba ya, gwaba unu ya na unu ga-eji wee fụ
ọ nọ na WhatsApp, ọ nọkwa na iwekwara ike ịkpọ ya akpọ ọfịa ya na ọzọ CHIMEREZE, ya bụ dibịa omenala, eze omenala na Ụgbọka. Akara ekwentị eji eweta ya bụ 080 327 77802, ya bụ 0803 2777 802, 0803 2777 802. Unu kpọọ ya, ọgwa ụnụ ka unu na ya ga-eji wafọ. Onye na-amaghị ụzọ ụgbọ ọzọ ọbụla isi abịa, ọgwa gị ka ị ga-esi wee rute na nke ya. Mana irute ha agbaanị na isi ebe ndị ọzọ wee na-abịa, jụọ ha ebe a na-eje n'Ụgbọka. Irute Ụgbọka tupu iruo afọ Ụgbọka, kpọba ya. Mana iruo ogodo ịgbafegodo ruo ọgwụ afọ Ụgbọka, ndị ịkpọkwa ya eweta ya, ọgwa ka ebe ị ga-abịazi ka gị na ya wee kpaa wee fụzie ya. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mana ịchọzie ịfụ ya n'uju ya, ije na Kpakpando TV nọ na YouTube, ị ga-afụ ya, ikirie fụ ka o ji chie ọzọ ya na ka o si gbọtụ eyi ya. Nakwa na Facebook, ije na Kpakpando TV na Facebook, ị ga-afụkwa ya. Ijekwa na CHIMEREZE na Facebook, ebe a ka ị ga-afụ ya, ebe ọ dọ na ịmụ ihe ndị ọfụkwa ka o si eme ya, na ịmụ ihe ọzọ ị ga-amụtagasị n'ihe a na-eme. Ya bụ jee sonyere Kpakpando TV maọbụ CHIMEREZE na Facebook ka ị wee na-afụgasị ụmụ ihe dị anya dị otu a na omenala. Ọ ga-adị nwoke ma dịrị nwaanyị mma. Ọ bụ ya na Ikechukwu Nwankwọ so wee bịa, maka na dịka o ji bụrụ eze ugbu a, eze omenala anaghịzi agasọ ya. Ya na ndị otu ya, Ikechukwu Nwankwọ so ya bịa ije a, ka o wee daba adaba. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Biko eze omenala anyị na-alụ okene na anyị ndị Ụgbọka niile. Ọ dị mma. Otu a ka anyị si wee dobere n'ike Chineke, ọ ga-adịrị ndị Igbo mma n'ụbọchị niile. Cheta na abụ m Chizi Ani wee na-asị na ọ ga-adịrị nwoke ma dịrịrị nwaanyị mma. Ọ bụrụ na ị naghị eme omenala, ihe kọrọ gị o, na-achite m omenala ka ị wee ritebe uru. Ụzọ dị na omenala, omenala amaka.